gwa m gwa m ihe nwere anụ nwere otu ụkwụ. Ero. Ero. Gwam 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 gwa m ihe Chukwu gbara ogige. Eze. Eze. Gwam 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 gwa m agadi nwaanyị na-arahụ ụra n'udu mmiri. Mmanụ. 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 Gwam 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 gwa m agbọghọ ọma abụ na-agba n'isi. Ụdara. Ụdara. Gwam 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 gwa m nwa mara mma mana adịghị eku ya n'ahụ. Ọkụ. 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 Gwam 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 gwa m okoro chị ụta agba ezi ezi. Akpị. Akpị. Gwam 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 gwa m ihe nke bụ nke gị mana mmadụ niile ka gị nwere ya. Aha. Aha gị. Aha gị. Ọ bụkwa Ada Ngala.